Ndewo, aha m bụ Ijeọma, onye na-ewetara gị nkụzi Igbo. Aha m bụ Ijeọma. My name is Ijeọma. Nnọọ, welcome. Nnọọ, ngwa ka anyị kpee ekpere. Ezi nwe na Chineke, a na-arịọ gị ka ụmụaka ka ha mụta ihe a na-amụta, ka ndị ọbụla bịara nga ịmụta ihe ka amụta ya n'aha Jesus. Amen. So, we're going to learn how to do morning conversation. Mkparịta ụka ụtụtụ. Ụtụtụ, morning, mkparịta ụka conversation. Ị bọọla chi mpa? Ị bọọla chi mpa? Nwa m daalụ. Nwa m daalụ. Ị bọọla chi mpa? Nwa m daalụ. So he said, "Good morning, Dad." And he answers, "Yes, my child, thank you." Ị bọọla chi mpa? Nwa m daalụ. Kedu? Ọ dị mma. Kedu? Ọ dị mma. How are you? It's fine. Ị ga-eje ọrụ taa? Ị ga-eje ọrụ taa? Will you go to work today? Yes. Ọrụ, work. Taa, today. Ị ga-eje? Will you go? Ị ga-eje ọrụ taa? Kedu ebe mma nọ? N'usekwu. Kedu ebe mma nọ? N'usekwu. Where is mom? In the kitchen. Mma, mom. Usekwu, kitchen. Kedu ebe, where? Kedu ebe mma nọ? N'usekwu. Kedu ebe mma nọ? N'usekwu. Ị bọọla chi mma? Nwa m daalụ. Ị bọọla chi mma? Nwa m daalụ. Good morning, Mom. Yes, my child, thank you. Ị bọọla chi mma? Nwa m daalụ. Ị bọọla chi mma? Nwa m daalụ. Kedu? Ọ dị mma. Kedu? Ọ dị mma. Nwanne gị kwanụ? Ọ nọ n'ime ụlọ. Nwanne gị kwanụ? Ọ nọ n'ime ụlọ. And your sister or brother? She's in the room or he's in the room. Okay, nwanne can be sister or brother. Ime ụlọ, here we're using to mean the room. But if they were outside the house, ime ụlọ would mean inside the house. But he also, so two meanings for ime ụlọ can be the house or the room. Ime ụlọ, inside the house or inside the room. Here he's saying in the room because they are both in the kitchen. Nwanne gị kwanụ? Ọ nọ n'ime ụlọ. Nwanne gị kwanụ? Ọ nọ n'ime ụlọ. Ọ nọ n'ime ụlọ. Biko kpọọ ya. Biko kpọọ ya. Please call her or him. Biko kpọọ ya. Nneka bịa, mma na-akpọ gị. Nneka bịa, mma na-akpọ gị. Nneka, come, mom is calling you. Nneka bịa, mma na-akpọ gị. Mma na-akpọ gị. Kedu ihe anyị ga-eri? Achịcha na akara. Kedu ihe anyị ga-eri? Achịcha na akara. What are we going to eat? Bread and akara. Akara were fried bean balls. Is a local
Nigerian food made from ground beans made into a paste and fried. Kedu ihe anyị ga-eri achịcha na akara? Kedu ihe anyị ga-eri achịcha na akara? Jee taa atụ. Oma. Jee taa atụ. Oma. Go brush your teeth. Yes, mom. So notice we use two things to say yes. Is mostly usually for if you ask the question and the answer is yes, you're more likely to say But if you're sent on an errand and you're saying, okay, I will do it, you say oh. Jee taa atụ. Oma. Jee taa atụ. Oma. Go brush your teeth. Okay. Atụ is a local toothbrush. Jee taa atụ. Oma. Atụ, local toothbrush made from just wood. Piece of stick. You usually chew one end to turn that end into a brush and we'll clean our teeth with it. It's very effective. Jee taa atụ. Oma. Ifeanyi bịa. Emma. Ifeanyi bịa. Yes, mom. Ifeanyi come. Ifeanyi bịa. Emma. Ifeanyi bịa. Emma. Ị taala atụ? Emma. Ị taala atụ? Emma. Have you brushed your teeth? Yes, mom. Ị taala atụ? Emma. Ị taala atụ? Emma. Wete mmiri gị. Oma. Wete mmiri gị. Oma. Bring your water. Yes, mom. Wete bring mmiri water. Wete mmiri gị. Oma. Mmiri gị, your water. Wete mmiri gị. Oma. Ngwa, bịa rie nri. Daalụ mma. Ngwa, bịa rie nri. Daalụ mma. Okay, come eat. Thanks, mom. Ngwa, bịa rie nri. Daalụ mma. Ngwa, bịa. Okay, come, rie nri, eat. Ngwa, bịa rie nri. Come eat. Daalụ mma. Apụwala m. So this is dad talking. Apụwala m. Simpa kodi. Apụwala means I'm going out. So he's about to leave for work. That's what he's saying. My mom says, tell dad goodbye. Apụwala m. Sometimes you might hear, apụwala m o. I'm going out o. Simpa kodi. Tell your dad bye-bye. Simpa kodi. Kodi, bye-bye. Apụwala m. Kodimpa. Kodimpa. Bye, papa. Kodimpa. Kodi. Kodi Obi. Kodi. Goodbye, Obi. Bye-bye. Kodi Obi. Well done. Shall we have a look at what we learned today? Ibolachi. What does that mean? Ibolachi. Good morning. Well done. Nwam. What does nwam mean? My child. Well done. Kedu ihe anyị ga-eri? Kedu ihe anyị ga-eri? What does that mean? What are we going to eat? Or what will we eat? Okay.
ga-eje ọrụ taa? Ị ga-eje ọrụ taa? What is that? Will you go to work today? Well done. Ị ga-eje ọrụ taa? Kọdị, what kọdị mean? Bye-bye. Well done. Kọdị. Hello for listening. Okay, well done. If you would like to take your learning further and you're looking for online Igbo lessons, if you're a child or you have children, I have lessons for children. And if you're adult, I also teach adults in a group. So if you visit igbostudy.com/group coaching, group-coaching, igbostudy.com/group-coaching, you'll see the adult package, and we're actually starting real soon. Cordio, Dalo again.